When we have okay, the way I can get many shokoton. Shokoton was a gatano. Repent your mother, Yanga, grows over water, what's on the letter, eh? About the Fiona, but on your control, I'm not liking that help to control. Come on, I guess. Oh, you know, one note to no Lula. Oh, come on in, become the lady. Eh? It has to work out. Oh, to the name. It got all it got one message for what by the book. I have more than one of I think about it. Oh, to I do anything. I give all the what I can also pass open and over to the one. Give to fear. Give her for don't want to know for the one. In all of them one. Atakwara ngibe rile ida mkrume jabe krule ngibe rile ngine na gbochala mini oku igbochala what wala ikudiala kokonte mama I do for that too. We be have. Chineke ekele na ị nọrọ la anọrọ. Mee ngwa tupu afọ m na-abụpụrụ na leba na takpọla bụrụ na onwe gị gwụgwọ n'elu oche gaa na kichin m shige mmiri ọkụ maka na nwaanyị nwere taịtụl ya wụ taịtụl woman nwa nọ ya n'afọ so ọ ga-aṅụ tii ụdụ m na-aṅụ emperọ nọ m n'afọ site igugu ya mee ngwa gị shige mmiri na kichin m gaa n'ime ụlọ anyị na wọdropu anyị ezukọla ohi gị gaa mere ego gbapụ ya ọsọ gaga sara m tii another bomb data this zaram tea zaram green tea aha na mengwa okamo wande burumaka wan ibilibe amiwa jeshi ile ile omuzanya mami Aku kizuru. Aku magi. Aku merasa. Magi merasa. Bawas. Magi. Orang yang bisa merasa. Magi Are you serious? Wow. Hey. Yeah, I like it.
I keep from there. Can you hear me? If I'm not one more, I don't know discuss what course you're not told you where dry. It's so? Good on Mago. I'm one more. Kago Moyako Yamago. Good on Mago, they discuss the turn to get my marriage. What here? Get you in my marriage, what? Naked up again. I'm willing. Hey, Awee. Wow. What the names? What the names? Yeah, actually, Bobina Haga Bobina. Actually, me, I believe. Yaw, Awee. Yeah, I will match a culture in on Gabag. Ya go to the Magoya. I'm into my cars, no. Mamma called a gay togo come out my sacred day. Get ya can be rack a mock. Make on no take a here. Baby alloy. Isaiah. Get ya. Nanya Magwago. Magama put that canoe more really Chineke on the chief no but then Macachineke Ibim Gakon Cog Ibiote size 250 good day bubulia. Don't want for Yagum Pogi be a good day bubuli. You know what I could when a features never chief no. Give me. Have you got Awee. Come. Huh? Dear. You were one in the chief. Look come chief is your home. Yeah, Chief Imo worldwide. Okay, Monday Boje Mono. Oh, from Puranya Jonis, Ugo. I ran Nelu, Yaganelo, one nation, Tonga. Huh? Look at you for the come. And what do you all I'm so good at Nagademote? Get your hurry. Boggy Gabanadi, hurry. Get your hurry. Get your one Congo. Bogabanaga, Kang, Gang. Get your call me, Murego, Memory, Gamiam too. You were in the chief. Nebia, Bia. Get Kibra. Wow. Get back. Come on. Vamos so back. Kai bae na moto kai po. Shh. Oh mommy ejikwe mma. Makonye rasi ai burisi dero yala. Oh chief freshness kan wo. Yeah, bro, ono Awee. Yeah, one on the chief. Some bozo. Give one nation chief, give you a penuza. And go here, I'm gonna go. Let's go. Also, maybe I'm going to have to banish or go banner. So because I gave what I'm going to chief. Chief Ukeshin Yahan. Then my history chief for Brook Water God. You will chief history in Yahan, and one intimidating, not happy, not happy map. Not going to see chief ocean. Not going to see one ocean. Not going to see the chief for city chief. Chief for more block people. Chief Imo worldwide, Mako Igbo Nile Bakaraka bomb chief. Naganyeshine, Naganyeshine, not long Makanga, and at Hogan chief. That's the Gagan Lord. Then let's go into the car. Odogwa bata no bodo. Chief Imo worldwide. Oh, worldwide. I would want a mother behind a mo. I would want a mother behind a me, Gile, one nugget, but I get them again. A brook will go. At the Malo, why, but also one. I'm a Mianga, Macanga Bumbo. And my Chamana get down. Chichi, which is a gitchy Fimo worldwide. Oh, my cousin, Chili, Chichi. It's all your bodo upside down. Which is the Madunine no luo. Which is the Bodonine no luo. Ordinary chief Fukechilikio. Odigio tua. Ordinary chief Fukechilikio. Odigio tua. Obuluzie no gingwa bigwe. Madam Amputa Lugi Ezi. Obuluzie no gingwa bigwe. Obodo nine ya polugisia na o chifu. Obotua ke chichi si adio.
Isai balaga, Isai balaga. Onye kwoku imechie ya ọnụ. Isai balaga, Isai balaga. Isai balaga. Onye chiochi imanyere ya ụra. Isai balaga. Chief Isai balaga. Isai balaga. Mepụta ka akpara ya. Akpara ya taa. Ugbu ahụ. Butecha ya. Bịa. Ele ego. Cherekwu, oge kwuru ka ọ tụpụrụ ha tụpụ n'ọnụ. Ọ tụpụ mma tụpụ ọha m na-ere. Nye m ego, ego ya gị nye m ego. Tụpụ ga ego ugbo gị nara m. Ebe ihe ji gị na-enye m ego ya ka ewekwa m. Ịmakwa onye nwụọ. Amaghị m onye nwe ya ka ewu. Ịmakwa dị ajụjụ. Ịmakwa onye nwụọ. Amaghị m onye nwe ya ka ewu. Ala otu taịtụl ndị mmadụ ga-esi zọọ gị ahịa. Gị na egwe gbata na egwe mmanụ ike ọnụma na-eru ji n'oge. Gbata na oge. A ga-achịba gị n'ime oke ọcha. Ashị. Aga m agakwa gị kpọrọ ugwu eze anyị nwekwuru ugwu eze. Ekwe gbata na onye zụrụ ahịa dị akwụ ụgwọ ya. N'emekwa na ntị biko chiga na m ogo mgbe asa na-adị akwụ m ụgwọ. Bịa nwa m chiga m ogo m ekwe gbata na bịa na gbata na m ogo m n'ahịa abụlaga. Onye n'ahịa dị anata ego. Ọkwado ego m ego m ji enye ụmụ m taa. Ihe ọkwanụ mkpụrụ ụgwọ ole fụrụ nga ka ọkwanụ ugwu eze na-eme na ole biko garakwa na ntị o. Enwekwa nsọ chiri gị ugwu eze lekwana ihe ị ga-eme. Arụkwa ndị mmadụ ha n'ụwa n'ime ahịa. Ọgwụkwa ego ọbịbị nye maka ihe ọgwụkwa ego anụ ya. Ugwu ntiri bịa ahịa mgbe oke ibiri nwaanyị be m bịara chiche ya ugo akwụ ụgwọ anyị nwekwuru ugo eze a magakwa gị kpọrọ ugo eze ekwe ga-emekwanụ ntị o akụrụ nke m na-ahụ
Lolo kwesịrị idozi ụnọ ọ bụzi ya bụzi onye ntizi a lolo eziokwu ọ dịzị ka nke gị ọkazi njọ lolo eziokwu niile ịma na ị na-ekopụ ekopụ lolo eziokwu ọ dịzị ka nke gị ọkazi njọ lolo eziokwu niile ịma na ị na-ekopụ ekopụ gịnị ka ya emewe emeta ya lolo wetu obi gị n'ụwa bụlọ nke yi ụwa chukwu ka ngwa ya wayo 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 chile echichi wayo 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 lọli bụkwa onye wayo obodo unu ewezi n'iwe what do you expect eme onye ara kọndọk ofegbu onwe ya n'aka ọ bụ otu aka echichi si adị ololo chifimo kedu ife melụ wee meta gị mma ololo emenenu no no lolo emenana no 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 loli budozu nwada lolo chifimo ife nke agwụkwala ike ụlọ na-achịkwa ọchị ife ndị obodo ji si kolu n'ebe unu nọ odogwu abata n'obodo ife na-eme onye ntisi abata n'obodo obodo gbagharagharagharagha ọmakazi na-echili echichi wechizie gị Imo worldwide ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down wejide mmadụ niile n'ọlụọ wejide obodo niile n'ọlụọ ordinary chief ka echili gị ọ dịghị otu a ordinary chief ka echili gị ọ dịghị otu Hello, Bahe. Awee. Bahe. Mama. Wow. Awee. So, nga kono bi. Oh, what a jingle! What a jingle! Jingle lo help trama mega da wata. Ya jingle lo patra wona. Ngono. Kuya tago ya ngono de. Yes. Kule. Dalo. Awee. Aga m like ịhụ gị ọdọ ibi m na aga ịpụkwa agarara atụ nọrọ tụkwatara atụkwa lulu tụkwata anyị si loketa. Of course, no. Thank you, sir. I like to see you too. Biko, Awee, ihe gbasara asa abụla ngụ wepụrụ m ya. Gị chọrọ ịkpọ m aha, gị chọ ka ịkpọ m ahụ ọ ga-awụ ịkpọ m obi ọma akpa m. Gị tuo m ahụ ụtụtụ m. Tuo m aha nọ na agbakọrọ agbakọchie m tuo m Chief Imo worldwide. Matomia. Chief Imo worldwide. Tukwasa m ya ọzọ. Chief Imo worldwide. Tuo m ya ọzọ. Chief Imo worldwide. Onye eburu dọga m ya n'isi. Chief Imo worldwide. Ami. Hey, olu ga-atọka. Daalụ o. Àwọn bẹ̀rẹ̀ ń kẹwàá wọn. Ìwé lọ́mọ mi ti sẹ́sì ìfòyì. Kì í mìíràn. Àwọn ihe m ga-achọ ka ị mere m ugbu a. Enwere ụdị ije na ụmụ agbọbịa n'aka. Ha na-agajego ọnwa ọnwa agajege ka agwọ. Thank you. Anyị chọrọ ka ije dakpuo. Hey! Ebe! Ekelele m ikelele m, I don't care. Ikelele m ikelele m, I don't care. Ikelele m. Hey! Ihe ya kpọrọ ọchị. Ihe ihe akpọrọ ukwu nwaanyị Owerri. Nwaanyị ukwu Samba.
Ona ayoku. Ukwa na here. Ahila yo sodi. Ya hila ya maitu. Ya hila ya benalo. Ya hila li umaka. Hila li ekwe. Aga ma tagi bankri. Esinge de ba okro mbe tagi ote. Kemna na wo okro chief obire. Hey. Obi chare iku hom ni mi ke jan ohia imeje gi mi o te brit e na brit out ke na tachi de zana meje ke zo te na mi oro ma gi mege no ihe amre ngata okwe for lolo mege ni ihe amre ngata maka chineke mehere muzo odogwu apata n'obodo ife na-eme onye ntisi abata n'obodo obodo gbagharagharagharagharagha ọmakazi na-echili echichi wechizie gị chief Imo worldwide ọmakazi na-echili echichi ịtụgharị obodo upside down wejide mmadụ niile n'ọlụọ wejide obodo niile n'ọlụọ ordinary chief ke chili gị ọ dịghị otu a ordinary chief ke Hey, one does off on number. Auntie, It's auntie. go. Lolo. Aka kwa motishi, where am I am long gag. Lolo. Ego pana. Is it? Is Robie 3,005 Zukwan rings 1,000 yeah 4,005. Oh yeah, 4,005. Yeah, who does? Muzo, the Thank you for calling to get the same. And I go very good Lolo. I'm no Lolo. And you were title woman. Who do you? It must say, Muzoe, Magonyangu, Lolo Maggie. We let you think what the white, no there. Muzoe. And I'm a Pungo. Thank you. What I need, Jimmy. Chichi can quaggy. No nation, she did quasi be ba. Give with the cam. Gosh, I may go. Give it that. Study with a literature. Lawa. Maybe Lola. Maybe Lola. A shop for Mam Doggy. Kawasaki, a banga. No blast or give where. Lawa. Not eh? They want to come wagon. Without you may go 4,500. 4,005. Okay. I will do my shoe. Did you? Ma? We are Buashi. Buashin. We are a shopping jar. What a door shop. See what I hear. More. Oh, more. I'm a shock. Oh, my God. Hey! Hello! Mama. Hey! Oh, make a name! Hey! One more! Ihu di ihe mere na shop taa. Anwụla nne gị mere na shop, ma ọ bụkwa na eze biko. Gịnị mere na shop? Oh, nwaanyị ahụ a na-akpọ Lolo Mage. Nchefu Imo worldwide. Chere kene. Nka mmadụ a. Nkụ ahụ. Gịnị butere na shop m tata? O che na ọ na-akọsịsha niile ngwa ahịa ya bịa na shop mam. Ee, ihe mmadụ ahịa afọ m biko. Ọ gara na shop Aunty Chiamaka. Lecha. Enweghị ihe ọ fọrọ ọ ga-azụ. Gaa na shop Nketela. Nketela ahụ. Enweghị ihe ọ chọrọ ịzụ. E nwere sweet. Bịazie na shop anyị. Ee, olufu nọ na shop ọdụ ụkọ na mba ka ọ bịara.
o nwere lock na man na shop tata. Nke ri change afa to nutmeg. Or doesn't mag again. Ya biazie were rings. Akwese 1000 na beer 45 ma gwazie ya fa. Ya were ya ese onya buru rings buru beer kailawa okodego. Hey! Ya chori lawa ma se aunty biko bia nga. Ya se ihe di danya aunty awu de aham ma mere ebere oze ya lolo nsi lolo awie tize ma sizie na ni megom onye kwa genye ehun ta awie hodu o na hoza na borom lolo na hoza ine ye ni egucha nsi ana oga ponga mo ni enye 45 nne jidekere hey o me ka nne ma gbari ya film owo na ni gbari ya film enyere m ya season 1 to season 4 no advert abi hey advert o me ka nne ya olo fo no shop odo ko na mba ka batara amamo hey ma gbari ya ye le chanya boss zie mo le chanya yes ye mo ta onya ga the way ya onya awu do watakare adult o mezo time me ya baton ya anyapu nemo oyiri nne one day jemba mama amjo odukwa na mma ha na-akpọ lolo n'ishi lolo ohi gara shie lolo nke gị ma ọ bụ mgbe ahụ chifim worldwide na-agbagharị na-achụ nwanyị nke ihe mere ga lụọ ya ka nwụrụ nwa ya ga-ewụrụ lolo na ajụjụ ị na-aja pụkene biko apụkene maka mgbọsị ọzọ ka anyị na-akpụkene n'ụlọ ka anyị jee chọọ ya yi esi tata maka na anyị eje kpata mmiri ọka ịma na ọtụmege akara kpọrọ ma gị o nwere lọk na mụ ọbọdụ ka enwetere nkari were onwe m na bido n'elu ọmanụ social media na for why oguta work for nu nsuso oguta work for nu owu ye nkuru otin chief simti we yo se na nri okuko ti ha hokoso itu hokoso tiago magi alizam magi owa chirudo nwe lolo ya na akwa agaje lo shikoka we ge mem no wa metiri gi lolo dagi bido mewe ka lolo ma o ya magi ke o ọgakwala na-etumo awụtụkwa m onye ukwu na ụka a ga-ezi bibere ndị agakwara gị bere edere a ga-ezi chi ihe ọ ga-eme a na-ezikọ gị ihe ị ga-eme ugbu a ama m sị wakede ịgafe ekwula oke ala sọkwa m afọ akịdị ịgafe ekwula oke ala isepụtarị n'ime ime mere awụtụkwa ụmụ iri nwa ndị ime ọnwụ ime empero enwe onye ga-achị ụwa onye gwara gị na nwanyị dị ime mba ọmụ ị ga-aga nwa m nwoke eri ga-ajọ eri ahụ na-anụ m ọnwa gị ga-aga jụọ ajụjụ akị na bọpụrọshọn education nwa m nwoke wuru eri ya nwere iwu ụlọ ọla eri ọkwe ma o wee dị na-arụ gị lọla eri ahụ iwu etikwere m ọnụ ka akwụkwọ gị ijiji wụrụ oge ikpeazụ ị ga-akata tigọnụ n'ihe ihe na-agbasa dị na-agbasa aga m eri nri ahụ ihe ị na